aga mba anyị bara zuru ezuru taa ile anyị ga-afụ ọtụtụ ihe na-emeni ndị Igbo si ebe dị iche iche ilekwa anyị ga-ahụ nke ma fụkụkwa m ka mbụ mana aka anyị jigodi ha maragodi ihe ọ pụtara dadị biko kọwatara ya aha gị na ebe ọ dị. Okay, aha m bụ Chief Okoro, abụ m onye Abịrịba. Ihe a bụ bende war dance. Ihe a bụ egwu ndị Igbo niile mana ndị nwe ya na-ebu ndị bende o bende division ọha ma mụ ya ha na-eji ya aga agha oge gboo mba na mba ndị a na-alụ ọgụ ndị ọbụla chọrọ ịlụsa ha ọgụ ha ga-eji ya gaa agha and ha ga-emeridiri maka onye siri ike bụ onye ha gburu tinye ihe a bụ isi mmadụ oge gboo gboo ọ isi mmadụ aga agha ga-egbute isi mmadụ iji gosi na a gara agha ụmụ Igbo ihe anyị na-eme ndị akwara mere anyị ji achọghị ichefu ya echefu anyị ma bụ ndị ụmụ nna nna anyị ha mere ya ọya ma anyị agaghị echefu ya echefu tili ụwa agwụ anyị ga na-eji ya eji uri ebe ọbụla anyị na-eji ya aga ebe ọbụla ma obodo oyibo a na-ebu ya aga maka ihe abụ ihe ndị Igbo ndị ụmụ afọ Igbo ọbụla hụrụ ya agaghị alaike ya ha ga-alaike ya maka ihe ndị Igbo anyị agaghị ahapụ ya agaghị eme ka o fuo maka aha mebiri ọba ihe anyị hụrụ so ọ ihe dị n'ime ya ihe a bụ iri ndị Igbo o bend war dance and anyị mamụ ya ị na-achọ ịkọwa na dịka ị kwuru isi na ọ bụ isi ndị mgbe gboo ị na-achọ ịkọwa na ọ bụrụ ihe arụsị na amamụ ihe arụsị ka enwere ihe ọzọ ka ọjọọ si ihe egwu arụsị anọghị n'ime ya oge arụsị nọ n'ime ya agaala oge gboo gboo kịtazi ihe banyere Chineke pụtara ihe agaghị echefu mana ụmụ arụsị ọzọ nọ n'ime ya ma ọ bụghị anyị ma na-enwe ya ma ihe dị n'ime ya mana ọ naghị egbu mmadụ anakwa na-aga ọrụ ya ọfa naghị egburu ya ewu na-egburu ya ọkụkọ ọ ndị a nwe ya ma ihe dị n'ime ya ọkwa na ha ma na-ebu ya so a na-akwanyere ya ugwu ị na-akọwa na ebe ọbụla a gawara agha na a na-ebu ya aga mma o jikwana n'aka ele ihe ọ pụtara mma bụ maka iji gosi n'ọgụ ka ọ bịara a na-eji ya alụ ọgụ ihe a bụ war dance ihe a kpọrọ ya a na-akụ iri a na-akụ na anụ iri a ga-eji mma ndị niile bu ihe aga ha galata n'udo onwe ihe ga-eme ha ndị ahụ na-achọ ugwu and bifo ha eburu ya gaa mmadụ na ndị ahụ mba ndị ọzọ na-emegide ha bifo ha ebupụta ya ha anaghị eji ya anara mmadụ ihe ha ihe dị n'ime ya